ụlọ akwụkwọ Kandi International College Awka bụ ndị kekara na n'ihu wee kpọzie oku maka ịdịkọ n'otu na etiti omenala dịgasị iche iche bụ nke enwegasịrị ma bụrụkwazịta n'ihe mmemme bụ nke ha mere iji wee chetara mmadụ niile mkpa ọ dị ịkwado ịdịkọ n'otu nakwazi omenala ka ọ gakọrịta ọnụ. Onye nta akụkọ anyị bụ Chinelo Ọnwụzulike onye nke gara n'ebe ahụ ga-ewetara gị akụkọ etu ha si wee menya bụ ihe mmemme. Ndị ụlọ akwụkwọ ahụ megasịrị ihe ejije dị iche iche nke na-egosi ka o si gbatakwuru Naịjirịa na otu ọ ga-esi wee dị mma bụ ịkwalite ọnọdụ agụmakwụkwọ na nkụzi ka a wee nwee echiọma. Mgbe ọ na-anabatazi ndị bịara ya bụ mmemme ka otu nwatakịrị ya bụ ụlọ akwụkwọ Kandi International College bụ Master Solomon Akafuo siri na ya bụ ụlọ akwụkwọ na-akụzi ihe ọfụma ma na-ahazi ndụ ụmụntakịrị n'ụdị ha ga-abụ ndị eji agba izu n'ọdịnihu. Onye isi oche ya bụ mmemme ejije n'ọdịnala Chief Moto kelere ndị nkụzi na ndị niile na-alụ ọrụ na-akụziri ụmụntakịrị a ihe gbasara ọdịnala na ihe eji mara ndị, ma sịkwazịa na ọ ga-enyere ha aka ka ha mara ebe ha si wee pụta, marakwanụ ka ha ga-esi na-aga, si na ọ ga-aga iru n'imekwe ka ha na-asụ asụsụ ma na-ahụtarịta onye obodo ha n'anya mgbe ha bịakọrịtara. Abụ m Chinelo Ọnwụzulike maka akụkọ ụwa ABS.